ọ bụkwazi oge anwere wee nye Nwada Chinenye Nworji nakwazi Mazi Promise Mba dịka mmadụ abụọ a bịakọtaziri ọnụ dịka di na nwunye. Anọkwazi n'oge ahụ nke nwoke bụ Mazi Mba bụ onye Abia steeti mana ọ nọ na Ghana kwuru na ya zụtara nwunye ya site n'aka mmadụ bụ ebe ha nọ wee malite kpabazie kwubezi okwu alụmdi na nwunye n'agbanyeghị na ha ahụbeghịkwa onwe ha anya. Ọ bụzi site na nnọkọ ahụ ihe ruru afọ 7 ka ha ji wee kwekọrịtazie n'eziokwu na ha ga-abụ di na nwunye. Kenekwe Chukwudị nwere akụkọ ahụ n'uju. Onye ejizi Udoziakụ Mba wee mara bụ onye kwupụtara obi aṅụrị ya maka ụbọchị ahụ nke o kpekwere ekpere ka di na nwunye ha na-anụ bụ nke gaziri ọfụma. Nna nke nwaanyị bụ Mazi Benjamin Nworji bụ onye kwusiri ike na ọ bụ ihe ọṅụ nyegara ya dịka nwa ya nwaanyị si anụ di, nke o nyekwara ha ndụmọdụ ibi n'udo maka ọganiru. Onye mere nke nwoke Bestman bụ Mazi Okonkwo yanakwa otu onye n'ezinụlọ ahụ bụ Mazi Ejike King Enemụọ na ndị oyi ezinụlọ ahụ bụ Chief Chukwudị Nwogbo yana Chief Chidi Elodi bụ ndị kwusiri ike na ọ bụ ihe ọṅụ ịgba akaebe dịka di na nwunye ahụ jikọ aka ọnụ, nke ha nyekwara ndụmọdụ ịdị uchu, inwe obi umeala yanakwa ị na-akpa nkata oge ọbụla maka di na nwunye ha ịga ọfụma. Site na Isuanaọcha nke dị n'okpuru ọchịchị Ọka North, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.